Treasurer, anyị ahụghị na nzukọ anyị tata. Nne, ana m enwe ajọ ahụ ofu oge ọbụla nsọ m bịara. N'ọnwa gara aga, nri ọbụla ekweghị m nri. N'ọnwa nke ahụ niile na-egbu m ajọ mgbu. Amaghị m ihe ọzọ m kwesịrị ime ugbu a. Treasurer, na nzukọ anyị tata o nwekwara ihe ha mere ka anyị mata. A kpọrọ ya Red Aid Nigeria Hackathon Audiopedia Project. Jiri olu gị ziere ha ozi site n'ịpịdo aka n'akara eji ekwu okwu dị na WhatsApp akpọrọ voice note. Ziga ozi a n'akara ekwentị 08094455221. Gwa ozi ahụike nke ị ga-achọ inwe mmụta banyere. Mmadụ ga-aza gị nye gị mmụta banyere ahụike ị chọrọ. Nke a bụ eziokwu. Red Aid Nigerian Hackathon Audiopedia Project abịala inye gị ihe mmụta ndị banyere ahụike ị chọrọ. Treasurer, ka anyị na-ahụghị gị na nzukọ anyị tata, anyị chere na i werele ego anyị gbafuo. Ngwa cheta na ndị na-amaghị agụ na amaghị ede nwere ike izitere ndị Red Aid Nigeria ozi na WhatsApp nọmba 08094455221 iji nweta ozi dị iche iche banyere ọnọdụ ahụike na agam n'ihu ha.